Afọ mbụ dike nwa ụgbọaja abụ m ọzọ onye buru chi ụzọ gbagbuo onwe ya n'ọsọ dogwa mụrụ mbọsị afọ m oji asaa ekelere m unu niile, asị m unu nnọọ na mmemme ka ịtụ alụ nke a bụ izizi anyị na-eme ya n'Ọnịcha. Anyị emeela ka ịtụ alụ ahọ ise, nke a bụ ahọ ise anyị na-eme ka ịtụ alụ. Commissioner of Culture kwesịrị ịbịa ebe a taa, mana ụbọchị taa bụ juru aka. Ọ bịara nke anyị merụ last year n'Ọka, mana ndị niile bịara ebe a dị oke mkpa, nwoke ma nwaanyị, onye ọbụla rapụrụ ihe ọ na-eme wee sị na ya chọrọ ka Igbo zaa afa, maka na nwa na-azụ afa nna ya nara eme ihe ọjọọ. Ekenere m unu niile, onye ka m ga-akpọghara ibe ya, mana nna m kpọrọ m nzọ sị m na n'isi bụ na mba ezuo. Ana m ekene ndị mụ na ha so eje ije a, ndị akwụ m okirikiri asị ha na mgbe m ga-ekwu okwu na fa ga-abịa kwụrụ m n'akụkụ, maka na ha bụ dị mfe na anyị ji aka. Nzu na-edo nke mbụ na Nkwere ma ebu deputy na anyị na-eme ihe ọ na-aga n'ọ mmadụ na-eme ọsị onye a mee ihe o mee ya. Unu anụ dike nwa ụgbaja, dike nwa ụgbaja bụ ofu onye, anyị dị n'ọra na anyị niile dị ihe a. Ekenekwa ma ebu woman leader Ngala nwaanyị ọma, eze nwaanyị nwaanyị owu mmiri, ọ ga-adịrị gị mma. Ọ dị mfe na anyị ji aka Ifeọma na n'ike kemgbe anyị si wee bido, mgbe anyị dị sọsọ mkpụrụ mmadụ ise ọ ya na-ebughị oche na-eme nke a. Enwe m si na ma ya akwụsọ m wee kwuo okwu na okwu nkwuru bụ ha akwụli ya, na ije njele bụ ha jele ya, na nka ha jere bụ mụ jele ya, na dike nwa ụgbaja bụ ofu onye na anyị nọ n'ọra eje. Ana m ekene eze nwaka ibe ya Odogwu ekene gị ọmaka mere gị onye isi ndị nna. Ana m ekenekwa mmiri ego enyi nna ya na-aba, n'agbanyeghị ife na-agabige, mana isi na ihe a nọ ya aga n'iru. Nkiru Agụ nwunye Agụ na ezi Agụ, a sị na ọ ga-adịrị gị mma, nne ụmụaka ekene gị. Onye ka anyị ekene? Anyị kakwa nkụ ọtụtụ n'ime ha na ebe ọzọ. Ana m ekenekwa Ije Nwamma. Ije Nwamma bụ na anyị na-agụ egwu taa, nwee egwu nwee ukwe Ijeọma Ezeọra na Efo ya na ndị egwu ya. A sị na ọ ga-adịrị unu mma. Ka unu na-ekwere anyị egwu, ka ndị ichie a ga-adị na-etili unu egwu na be unu egwu ọṅụ, ọ ga-adịrị unu mma. Ajụjụ ụmụnne
aga m atụ ntụ olu ya were n'ụwa anyị bụ ndị Ozioma nke si n'ala Igbo wee bịa. Ebe bụ unu si ala Igbo, ebe bụ unu si ala Igbo.